Igbo bụ Igbo, ekene m nwoke, ekene m nwaanyị, ekene m phyno ezeka Igbo niile, ekene m flavour, ekene m ụnụ ama nna m nchekwa n'ịkpa afa nchi ikene m na ihe gbasara music industry. Mana o nwere okwu nji wepụta, biko make sure na ịtụsara ozi ya na nwa phyno flavour. Ị ga-eto ọkụ maazị Nnamdi Kalụ, o preziri ụnụ ha ya ụnụ oge ọ na-speech about freedom, nwere onwe anyị nwa bụ Igbo. O kwere ụnụ, amaghị m ihe mere unu nwa amadi a nwanne anyị nwoke a nwa ji wee na-akpa ime unu ekwere he unu suppose ego that is all stars. Unu nwa suppose generate, unu nwa suppose ebe ndị isie. Biko share ya video ahụ maka oruo ha ntị. Ekenekwara m unu niile o, ekene ma ndị ọzọ ma akpa ha afa, mana o nwere getọkwa nchi igosi gị na Nnamdi Kalụ kwuru ka efu ebe otu o si wee praise all these two. This is phyno and flavor you're talking about. Don't insult them. You cannot insult them. You are publishing, trying to tarnish the image of flavor, and these are cultural icons. If you don't have any respect, you know what it means? These are cultural icons. To us, this is our own Bob Marley. To us, this is our own what's his name again? Message here erugo ha ntị. Ha suppose by now i prepare ezigbote egwu gụpụta maka nwa amadi ahụ eji eji bụ nwanne anyị nwoke. Nwanne ọkwa ifuru president abụghị maka anyị nwa, hapụ na ya akọba ihe maka ha ghara ijebe da aside ka ewepụtago onye nwụrụ iyi nwụrụ tụrụ ntụtụ taa na ọ ya dịrịrị ụmụnne ya mma ka anyị fight agbata onye ahụ, anyị fight agbata onye a ka onye ahụ pụta, onye apụta because onwe ya o mere shia ihe ahụ maka oluo onye ọbụla ntị, ka oluo ndị ahụ ji maka ha wee kwuo okwu. And don't forget to stream my song Nwachi na-agbala ọgụ ntịarịkwa. Don't forget to stream Nwachi na-agbala ọgụ Azobros by Azobros, Nwachi na-agbala ọgụ by Azobros. Stream that song and share this video. Thanks.